Car vibes instrumental. Aye. Ọ bụkwa onye Nnaluo ya. Ọnya bụ Chukwu Ebuka George Nwa Nnaluo. Egwu nke izi n'obodo oyibo. Anyị bịara ka anyị tinyere ndị ọganudo iru ada egwu. Maka na ndị be anyị n'Igbo si na atọgbọ mewe edoro. Ọ dịka emelie nlozo. Mana enweta ọbụla lere ala. Akpọ onye ori. Say! Ije! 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 Ayokokoko, ayewumewumo. Ayoko, ayewumewume. Egwu abụ egwu ọganudo. Egwu abụbụ egwu ọganudo. Egwu abụ egwu ọganudo. Egwu abụbụ egwu ọganudo. Ọganudo iru ada. Egwu abụbụ egwu ọganudo. Ekumekwu. Ọkwa egwu ọganudo. Ọganudo iru ada. N'ime Umuenwelum Anam. Ịbata na iru ada ya. Enwekwe onu betọ. Enwere ụmụ Amado Kingdom. Anyị nwekwele ụmụ Oyedele ndị ike. Ke maka ndị obi. Chal! Ije! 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 Egwu abụ egwu ọganudo. Egwu abụbụ egwu ọganudo. Egwu abụ egwu ọganudo. Ọganudo na-eme iru ada. Iru ada na Umuenwelum na mmụọ nọ n'egwu. Anyị na ọganudo iru ada ego na onye etiela ya arụ. Anyị ya etiele gị arụ. Ekpele ka mma o ji wee bịa. Kwee na eme nya ji tie ya ike n'ụwa. Ọchụ ngwa ọkụkụ ada. Ọkụkụ na onwere ngwongwo si anya. Ọgwụ okwu mụ na-ekwu. Udo ka mụ na ya nebe. Egwu abụ egwu ọganudo. Egwu abụbụ egwu ọganudo. Egwu abụ egwu ọganudo. Ọganudo na iru ada. Iru ada na Umuenwelum. Ekumekwu. Anyị wee na-akọwa maka chairman ọganudo iru ada. Udo Iru chale. Ọkwa gị bụ eselu Igbo. Odogwu na KY. Ọchịọra. Egwu ọkụkụ egwu ọganudo. Udo Iru nwa chale. Eselu Igbo nwanne m. Eke inye aka na lubili. Odogwu nne na-achị ọfụma. Ọchịọra n'ọdụ eme mkpọtụ. Udo Iru nwanne m. Na-eme nnwale. Ego oge etiele gị arụ. Ọ bụ gị ihe etiele gị arụ. Udo Iru nne m. Udo Iru nwa chale. Ngwa Tony nwa chale nwanne m. Udo Iru nwa chale. Eselu Igbo nwanne m. Ụwa na-eme ntụgharị. Udo Iru chale. Eselu Igbo. Chairman ọganudo iru ada. Nnaluo. Egwu abụbụ egwu ọganudo. Onye ka mụ na-ekwu okwu ya. Onye ka mụ ka na-akọwa Okoye nwe ọkpọntụ. Okoye nwe ọgwụwa. Vice chairman m. Okoye nwe ọkpọntụ. Akamele gba nwanne m. Akamele gba ndị ejelu. Vice chairman m. Anyị lekere mmadụ ka Okoye ọgwụ. Akamele gba. Ọgwa nke bụ bọọdụ m. Ọgwa nke bụ vice chairman ọganudo iru ada. Nnaluo. Egwu abụbụ egwu ọganudo. Onye ka mụ na-akpọ. Onye ka mụ na-egwu okwu enye. Ụdọba nwa na ụde. Ọbụ mụ na-eme ndị ya. Adebe nwa na ụde. Ụdọba nwa na ụde. Ndị aka na-achụla aka gị. Ọkwa ụdọba na ụde. Couple money in India.
ọgbanya bụ treasurer Ọganudo Iru Ada n'ime Umuenwelum Anam Nnaluo egwu abụ egwu Ọganudo egwu abụbụ egwu Ọganudo egwu abụbụ egwu Ọganudo na-abụ egwu ndị tili Chukwu ewere egwu nneti Christian Nwa Nnaluo Christian Nwa Nnaluo Breezy boy Nnaluo to breeze ọgba nke bụ ọdagwa aka sirika secretary Ọganudo Iru Ada Christian Nwa Nnaluo to breeze Nnaluo isokwa Ọganudo ndị Moses egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo egwu abụ egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo Iru Ada na Umuenwelum egwu abụbụkwa egwu Ọganudo udo ka mụ ka na yo udo ka mụ na ya emala onye na-egwu ogwu ya n'oji nusu nwa jidekwa ọgwa akpati ego igbodo mmadụ ka lojiri studio ọgwa akpati ego o sokwa na Ọganudo Iru Ada onye bụ provost Ọganudo Iru Ada Nnaluo egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo ọkwa Ọganudo Iru Ada egwu abụbụkwa egwu Ọganudo gwabaka mụ na-etile egwu ọchụ nwa ọkụkụ ada ego na onye etiela ya arụ anyị na ya etiele gị arụ onye gboo nụ n'aka nri na-eji ego ya egbute ya onye gbugbo enu n'aka ebe na-eji ego ya egbute ya ogwogwu ogwu na-egwu onye ka mụrụ nwee mụ ego ekwumekwu ọghọrọ ya mụrụ m ego agwene kene mmadụ ka Chukwu ma agwọbọ ọkwọ nke ọgbanya bụ freedom boy member Ọganudo Iru Ada agwọba freedom ekenere ngo anyị na-ekenekwa mmadụ ka Julius Obiora mkpakara ya ma ozu mana ozu ya na odogwu na nke wa o sokwa na Ọganudo Iru Ada members egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo ịlọsụ nwa mgbe ụbọrọ enugo egwu abụbụkwa egwu Ọganudo makara ya ma ọzụ n'enuwe anyị nwee na-ekene Chinedu Anekwenduka no mercy ọgwa nke bụ nwanne Ndụọgba isokwa na Ọganudo member onye bụ Ọganudo Iru Ada Nnaluo egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo onye ka anyị na-ekwu okwu egwu abụbụkwa egwu Ọganudo nwa abatụ dọba aka na-ewetara ka ya nwa mmụọ abatụ menugo udo ka mụ na Iru Ada udo ka mụ ka na yo nwa mmụọ abatụ dọba papa nya bụ ike mụ papa n'oji na-enwa papa ma ndachu egwu ka mụ na gburugburu iburu anyị anam ọka alụsị anyị anam enyi a iji ogbebu iji nna m onunu anyị abịago nne nwaanyị na mmiri tụọ oke mmadụ anyị sikọrọ gbagọta ibe na-alụ egwu anyị sikọrọ gbagọta unu bụ ezula anyị sai ide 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 aye egwu abụkwa egwu Ọganudo egwu abụbụkwa egwu Ọganudo onye ka anyị na-egwu ogwe echiede ma zọba
echede mazọba echede mazọba isokwe na ọgaludo nyabụ ndị metilegwu echede mazọba o odogwu nwee mazọba odogwu na mmanwụ na-eti eze mmanwụ bụla bụ n'ebe kenya kenya n'obili echede mazọba ọgaludo ndị isi ekwumekwu mmadụ ka chiede mazọ onye bụ tu baba odogwu na kenya Nnaluo iso na ọganudo iru ada ejire daalụkwanụ ekwumekwu egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo ọkwa ọganudo iru ada egwu abụbụkwa egwu ọganudo anyị na-ekerekwa mmadụ ka egbe agụ mba a ga-agwa ala onye bụ kesịlị igwe menza ga maka chalugo nwaanyị o sokwa na ọganudo iru ada ejigiredi Nnaluo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo ọganudo n'iru ada egwu abụbụkwa egwu ọganudo ịbụrụ ndị na-etile egwu mmadụ egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo wibe nwa mozisi nwanne nwa mozisi nwanne nwanne ịbụrụ loma na odogwu ndị aka edi wee bili ekwumekwu anyị nwere kere wibe mozisi nwanne gwa o sokwe na ọganudo iru ada Nnaluo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo echọbekwa ụdọ ọchị nwanne m egwu abụbụkwa egwu ọganudo isokwa na ọganudo ndị abụ ndị mmụ na-etile egwu echọbekwa ụdọ ọchị nwanne m udo ka mụ na iru ahịa ụdọ ọchị nwanne m egwu ka mụ ezi wee bịa ụdọ ọchị nwanne m egwu ka mụ ezi wee bịa onye ka mụ ka na-ekwu Chijioke Egweze nwanne m nwa Egweze nwe ka bụ Chijioke Egweze nwanne m isokwa na ọganudo ndị abụ ndị na-etile anyị na-ekere mmadụ ka Chijioke Egweze ka bụ otu nwere ọganudo iru ada Nnaluo egwu abụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo onye ka mụ na-ewu okwu ya ọbalọ ka bụ nwanne m ọbalọ ka bụ ọkalụbịa ọbalọ ka bụ nwanne m ọka bụ nwanna m eke mana olugolu mụ na mma ọbalị ọka nwanna m eke ọgwa gị babo mmọrị odogwu isokwa na ọganudo ndị Moses Nnaluo anyị sị ka ọ gazie Nnaluo egwu abụkwa egwu ọganudo onye ka anyị na-akọwa onye ka mụ ka na-egwu okwu ji nwa Nwachukwu okwu ji nwa Nwachukwu odogwu dego dị mba enata ebe dị mba enatago okwu ji nwa Nwachukwu egwu ka mụ na-abụ okwu ji nwa Nwachukwu isokwa na ọganudo iru ada ekedego gị ebe ka osta okwu ya na-akọ odogwu isokwa na ọganudo iru ada ejigiredi Nnaluo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo egwu abụkwa egwu ọganudo egwu abụbụkwa egwu ọganudo ọganudo iru ada na-eme mmụọ nwere mmụọ anyị nwere ekele mmadụ ka Polusu Zedigwe onye bụ amalịcha
Answer. Ọgwụ aga egbochi ịga na Bangalore, India. Kisi go. Anyị si na ego ya etiela ya arụ, anyị ka eti egwuregwu arụ. Maka na ndị Igbo ndị be anyị na-asị nọ metumetu bụ sọ. Mana ndị Igbo na-atụkwa n'ilu si na abụba n'ọnwa amele ọ wee gbọọ. Anyị na egwu abụkwa egwu ọka n'udo, egwu abụkwa egwu ọka n'udo, egwu abụkwa egwu ọka n'udo, egwu abụkwa egwu ọka n'udo. Ọgwa ọka n'udo iru ada n'ime mmụọ nwere mmụọ. Onye ka mmụ ka na-akọwa, onye ka mmụ na-ekwu ya. Ewu ọkụ ụdọji onwe adakwa ya. Eriko nwa mama enwere m Ezechi mmụọ. Iso na ọka n'udo. Ọkụ iwu ọkụ ụdọji Eriko nwa mama. Anyị si n'iso na ọka n'udo. Ọka n'udo iru ada. Aye. Egwu abụkwa egwu ọka n'udo. Egwu abụkwa egwu ọka n'udo. Egwu abụkwa egwu ọka n'udo. Onye bụ chi nwanne m. Onye bụ chi nwanne m. Onye bụ chi bụ nwanne m. Onye bụ chi nwanne m. Nwa donated nwanne m. Nwa donated wig nwanne m. Onye bụ chi ụbara wakasa. Isokwa na ọga n'udo iru ada ahụ. Ọkwa ndị anyị na-etile egwu. Onye bụ chi ezi ọhịa nwanne m. Onye bụ chi nwa donated. Nnaluo. Ekenego. Anyị sị ka ọ gazie. Kee maka mba na-ebo okwu ede aba. Kabaka. Papa Chimamanda. Isokwe na ọga n'udo iru ada. Anyị ekenekwego. Anyị na Ebuka. Anyị gwara ụwa n'egwu. Anyị wee na-ekene ejiri sọ keke ịba atọ. Nnaluo. Isokwe na ọga n'udo iru ada. Ndị na-etiri egwu. Anyị ekele gị. Anyị wee na-ekele Chiweze. Udo Iru. Ọgwa gị bụ achịmọ. Nnaluo. Anyị na-ekele kwa mmadụ ka Nnamdi Paul. Otukwe na ọga n'udo iru ada. Abụ n'iwu a. Ije. Aye. Egwu abụkwa egwu ọka n'udo. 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 Ọka n'udo iru ada n'ime mmụọ nwere mmụọ. Onye ka mmụ ka na-egwu. Onye ka mmụ na-ekwu okwu ya. Onye ka mmụ ka na-egwu. Echiedu Obiora nwanne m. Omila abụọ. Echiedu Omila ga-eneta. Echiedu Omila bụ mmanwụ. Nwanne Obiora nwanne m. Nwanne ji lọsụ n'ọmụ. Nwanne Ndubuisi. Chiedu nwanne m. Ịmana olugo ka anyị ji eme mmanwụ. Olugo ka anyị ji wee bịa. Echiedu Obiora nwanne m. Eze maka nwaba. Chụwado ga-esi ụgwọ anya. O sokwe na ọga n'udo. Anyị wee na-ekene Chụwado ga-esi na ụgwọ anya. Nwaba. Esbit. Isokwe na ọga n'udo iru ada. Kee maka agbawa siri ya. Nnaluo. Ọkwụ onwe igwe. Igwe bido. Isokwe na ọga n'udo iru ada. Nnaluo.
egwu ọka n'udo egwu abụbụ egwu ọka n'udo egwu abụbụ egwu ọka n'udo ọka n'udo iru anaghị ihe bụ ibe mmụọ enwere egwu abụbụ egwu ọka n'udo egwu abụbụ egwu ọka n'udo nwanne nwa sọwa egwu abụbụ egwu ọka n'udo Ejike na-aza egwu abụbụ egwu ọka n'udo Olejibi ọgwa nke mmadụ aza agwaba anyị ekene ego isokwe na ọkanudo iru ala ndị anyị na-etile egwu ekumegwu kee maka ekene bitabe anyị bịa osokwe na ọkanudo iru ala anụkwanụ anyị na-ekenekwa mmadụ ka Batlomi Bernard okwe nwa ngwọ eze boys buru ide egwu abụbụ egwu ọka n'udo egwu abụbụ egwu ọka n'udo egwu abụbụ egwu ọka n'udo ọka n'udo n'ime iru ada na Umuenwelum kpata onwe n'omu nwanne iso na ndị anyị na-etile egwu udo ka mụ na ya iru ahụ ọkwa ndị ọkanudo iru ada ọba ka anyị na-abịala egwu a ekwuru m sị na ego ya etiela ya arụ onye ọbụla bịala ibe nna m na ọ na-etute ego ji bịa anyị si na anyị gbuo n'aka nri na anyị gbute anyị gbuo n'aka ebe anyị egbutekwa ide onye egwu abụbụ egwu ọka n'udo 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 ụba ka ikeju egwu abụbụ egwu ọka n'udo mgbaka latinọmụ egwu abụbụ egwu ọka n'udo nwanne Chika nọmụ egwu abụbụ egwu ọka n'udo obodo ka anyị na-etile egwu abụbụ egwu ọka n'udo ọgwa nya bụ egwu nka na-eti nya bụ egwu n'ọka malụ ekene Sunday bụ ma Sunday bụ ma ekene wele obu na mmanwụ ebe ego olugo olu ụmụ na mmanwụ ị na-abụghị egwu na-eti nya bụ egwu malụ egwu ụka mụ ka na-eti ọkanudo ndị iru ada ọgwa mmụ iru ada iru ada na Umuenwelum iru anyị ụka ka na-etile egwu ka mbụ ka na-eti ịma na ihe ebute ego na oye etiela ya arụ ya bụ ekpele nnebe alịmekpe na-ekpe n'udo udo ka mbụ na-egwu udo ka mbụ ka na-egwu onye ka mbụ ọka n'udo egwu nji eme mmanwụ ekene stonu ọka egwu ekene dezu nọ nwanne m isokwe na ọka n'udo ọgwa ọka n'udo iru ana na egwu ọka n'udo egwu a na-agọ dị ka nnaire ụmụnne m oji obodo egwu anyị ji eme mmanwụ ya bụ egwu ọka n'udo asị dị ana bụ ka mụ tie egwu ahụ ọka n'udo Umuenwelum Ezechi egwu ahụ ka